Ọka Capital Territory Development Authority ekwupụtago ya bụ ACDA na HF bekee na ha ga-amalite ịrụ ụzọ ime obodo dị iche iche dị n'Ọka iji wee jiri okwute wee lụọ anya ka wee nwike gaa nke ọma. Onye isi ya bụ ụlọ ọrụ bụ Maazị Osionuko kwuru nke a ka na-agbape ụzọ dị 130 mita bụ ụzọ dị na Amansi Council Ọka North bụ nke ACDA ji okwute wee lụọ. Chibuzo Okoye ga-akọlụ gị akụkọ anyị isi. Mgbe ọ na-agbape ya bụ ụzọ ka onye kọmishọna na-ahụ maka ọrụ na steeti a bụ injinia Ifeanyi Okoma, onye ọ bụ onye dairektọ na-afụ maka nnukwu ụzọ awara na ya bụ n'ọlụ bụ injinia Noel Okoye nọchiri anya ya mere ka amata na ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-enwe obi aṅụrị na nnukwu ọlụ ACDA nke nọ n'aka Maazị Onuko na-alụ na steeti a ma kọwaa ya bụ iji okwute ọgbara ọhụrụ were lụ ụzọ bụ nke kacha mma ma na-esikwa ike. Na mbụrụ ka Maazị Onuko mere ka amata na ọ bụ na ọlụ ACDA tụpụtara ya bụ atụmatụ iji okwute wee lụbazie ụzọ ma mee ka amata na ya bụ ụzọ dị na Amansi bụ nke ha lụrụ iji hụ ka ọ ga-esi dị iji okwute na-ala ụzọ na obere ụzọ awara dịgasị iche iche n'ime Ọka Capital Territory. Ya bụ onye isi ACDA mere ka amata na ya bụ ụzọ ha lụrụ nwere ọwa mmiri bụ sọ mma ma nwekwa ọkụ latrik nke si n'anyanwụ eweta ike nke nwa bekee kpọrọ sola, ma kwue na ọlụ ahụ bụ nke dabara na atụmatụ gọvanọ Chukwuma Soludo na-atụ maka ịlụpụta nnukwu obodo kacha mma. Na mbụli ka onye chaplain nyere gọvanọ Soludo bụ Reverend Fada Dr. Raphael Onyekweru, onye ụlọ ya dị na ya bụ ebe n'akụkụ ezi ahụ, kenere gọvanọ Soludo maka nnukwu ọlụ na-alụ na steeti a ma kenekwe Maazị Onuko na ndị ọlụ ya maka ịlụ nnukwu ọlụ ma rịọzie Olise bi n'igwe ka o gozie ha. Na mbụri okwu ha dị iche iche ka onye na-anọchite ọgbọ nta vootu njikọ Katun n'ụlọ omebe iwu steeti a Maazị Jude Akpụa na onye ogbo ya nke Ọka North Maazị John Mark Ihune toro Maazị Onuko maka ịtụpụta atụmatụ ahụ bụ ịgba ma mee ka o doo anya na ya bụ ụzọ nke eji okwute alụ bụ nke bụzi ọpụrụ iche nyere etu esi alụbụ ụzọ na steeti a. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme gụnyere onye lụrụ ya bụ ụzọ bụ Maazị Vincent Ojuhu, onye kwere nkwa na ụzọ ahụ ga-anọ afọ 15 ma luo ọgwụ afọ, ma kọwaa na ụdị ezi ahụ eji okwute alụ bụ nke na aka mma na-esi ike bụrụkwa nke ọnụego eji alụ ya dị ọnụ ala. Onye isi oche kọmiti nchere oge nke okpuru ọchịchị Ọka South bụ Maazị Chinedu Okafọ, ogbo ya nke njikọ Ọka, ọkaiwu Chinedu Ọnọniba na ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mmemme site na Amansi. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.